Igbo bụrụ nze m ọzọ ekene m unu. Asị m ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ekene m ndị enu, kene ndị ala, kene ndị aka ji ofe, ekene m ndị eze ọdịnala niile anyị nwere n'ala Igbo. Asị m ọ bụ isi bụrụ isi ọdụ enwenube. Were unu mmalụ m onye unu ya nọ bụ Maazị Chinwatakwa ka ọ m bụ nwa Chioma Mbala wee bịa ụwa. Ụmụnne m, a sị na onye kwu ebe ọ na-eje agwa ebe ọ ya asamolue, maka na onye njem ka onye isi awọ mma. O nwere ihe na-eme n'ala Igbo nke ikpeazụ a, ọ bụ na amarọ ma ndị eze ọdịnala na ndị nna nna anyị ha ma ndị ọzọ kwesịrị itinye ọnụ n'okwu a. Anyị amarọ ma afụkwalụ nya bụ ihe na-eme ka ọ bụ onye ọbụla emelụ na ọ gbasarọ m nya bụ ihe wee bụla ji ihe, maka na a sị na ihe ọjọọ gbaa afọ ọ bụla omenala. Ọ dị ezigbote mkpa na anyị ga-ebido oge a wee chụba ngwere ọbụla afụrụ nwere isi na-abụ, maka na ọ bụrụ na akpachazi anya obere oge nke nwere isi ịtọ apụtaba. Ihe anyị ji maka ya wee bịa tata, ama m na onwe ndị oge ewute, mana onwe ndị malive dị na omenala Igbo ga-etinyekwa ọnụ na nya bụ okwu. O wee bụrụ gịnị? Okpu a nji n'aka ka m chọrọ ịjụ ụmụ Igbo. Okpu a onwe ndị emebeli ya iche maọbụ mmadụ niile nwere ike ikpue? O so na ejije eji mara ndị Igbo ka ọ bụ onye jide ego o jee n'afịa ogoli ya okpunye n'isi maka na ọ bụ nwafọ Igbo? Ihe a na-ajụ, ọ metụta onye ukwu metụta onye nta, mana ọ bụrụ na ị nwee azịza gbasara ajụjụ a njụ, jee n'ebe mkparịta ụka comment section ka gwa anyị ihe iruru. Ọkpụkwanụ gị ime onyonyo, mee onyonyo zitere anyị ya n'akara ekwentị a ị na-ahụ n'iru gị ugbu a. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Ya anyị na-ekwu bụ ka edozibe ana Igbo na ana Igbo ga-adị mma. Onye si na onye mere n'iru ya nya mee ya n'azụ, maka na ọ dị n'ọfọ. Ndị be anyị daalụnụ.